Nkacha. Coloring bụ gịnị? Nkacha. So gịnị bụ coloring? Nkacha. Gịnị bụ coloring? Nkacha. Ego nna ya gịnị bụ coloring? Nkacha. Ayu ego nna ya? Nkacha. Ego nna ya gịnị bụ coloring? Nkacha. Nkacha. Udochukwu gịnị bụ coloring? Nkacha. Ọlaedo gịnị bụ coloring? Nkacha. Okwuchukwu Igbo ọlaedo. Ayu ọlaedo? Ọlakụ gịnị bụ coloring? Nkacha. Good. Okwuchukwu gịnị bụ coloring? Nkacha. Olisadebe gịnị bụ coloring? Nkacha. Nkacha. Good. So you are coloring. Good. Sinike. Are you done? Yes. This was an easy walk. This You just want to color. But that will not be permitted in our second class. I'm telling you again. Okay? Come here. Where are you going to? We're done with class. You're not done with class. Are they all done? Are they done? No. Sit and wait for them to be done. Okay? So easy. Why did you take that? You don't say that. It is easy for them as well. It is easy for them. Are you tired? Yes. Hmm? No. You want to color it later? Yes. Okay. Okay. Okay, you'll be doing it in class. But if you feel doing it in your room, it won't take much time. Idochukwu. Negwebu. Food is coming by. Only this book. Food. Next food. Where's my blue light here? I don't know. They are going to call you downstairs for food buy. You have two purples. I don't. That's mine. By 2 p.m. they are going to call us. Then by 6 p.m. we are going to go eat watermelon. Then by 7 p.m. This is not purple, okay? This is purple. You can call Are you done? Okay. Allah and all this. Are you done? You still want to color more? Okay. Yeah, blue. I have little blue. I have a gold color. You Maybe somebody has your blue, but it's not me. These are my blue. okay, can I make you now? Can I make you fine? Okay, can I make you fine? Mechie akwụkwọ gị, gịnị bụ mechie? Mechie it was close. Ego Naya, I am talking. Close your book. Mechie akwụkwọ gị. Close your book. Now we want to start from the beginning as a refresher. Ka ibido n'isi ka anyị mara ma echetekwara ihe niile Oriakụ Agatha kụziri anyị taa.
Okay? Okay. I know. So I bidoro na ịkọwa onwe anyị. That is introduction, introducing ourselves. Ịkọwa onwe anyị. Okay? Udochukwu kwụsị ihe ahụ ị na-eme. Stop that thing. And I want you to listen. Thank you. Thank you. Daalụ. Okwuchukwu, can you drop that thing? Thank you. Daalụ. Okay. Ma? I'm not about. Okay. So, I bidoro na nkọwa onwe anyị, introducing ourselves. When you are asked in English, what is your name? In Igbo is gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? Ndị Anambra ga-asụ afa. The Anambra people will call it afa. Imo we call it aha. That is name. Okay? So if you remember gịnị bụ aha gị, you are correct. Good job. If you remember gịnị bụ afa gị, you are also correct. Good job. Okay? So now m ga-ajụ unu gịnị bụ aha unu. And m na-ajụ unu ajụjụ gịnị olee otu isi asa m? Aha m bụ mkpọ gị. Gịnị bụ aha gị? Aha m bụ, you tell us your name. Okay? So I ga-ebido from Udochukwu. Udochukwu, gịnị bụ aha gị? Aha m bụ Pray Ubiasma Udochukwu. Kọrọ ya aka, clap for her. Kọrọ ya aka is clap for her. Okay? Oledo, gwa anyị gịnị bụ aha gị? Ka anyị ọsịsọ. Afa bụ Star Piccola Superior. Kọrọ ya aka. Kọrọ ya aka. Ọlụakụ, gịnị bụ aha gị? Aha m bụ Light Piccola Superior. Kọrọ ya aka. Okwuchukwu, gịnị bụ aha gị? Kọrọ ya aka. Egonna ya, gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? Kọrọ ya aka. Olisadebe, gịnị bụ aha gị? Aha m bụ Olisadebe. Go ọzọ. Say it again. Your full name. Don't just stop at Olisadebe. Okay? Gịnị bụ aha gị? Aha m bụ Olisadebe Igwe Ọfọdụ. Kọrọ ya aka. Okay. So ajọ gị, onye ebee ka ị bụ? What are we asking? We are asking you, where are you from? Okay, gịnị bụ onye ebee ka ị bụ? Where are you from? And when you are asked, where are you from? How do you respond? Abụ m onye. You now mention You mention the name of your place, okay? Or your state, okay? Gịnị onye ebee ka ị bụ? Olisadebe, ka I bido from gị. Onye ebee ka ị bụ? Abụ m onye. What state are you from? What state are you? Anambra. Okay. You say abụ m onye Anambra State. Abụ m onye Anambra State. Olisadebe, onye ebee ka ị bụ? We don't start it afresh. Abum. Onye. At your state? Anambra State. Abum onye Anambra State. Oh yeah. Abum. Okay. Abum. Calm down. Okay. Good. Now you say Abum onye Anambra State. Good job. Igbotoons. Egonna ya, onye ebee ka ị bụ? Good. Okwuchukwu, onye ebee ka ị bụ? Good. Ọlụakụ,
Ọlaakụ onye ebee ka ị bụ? Oke, ka anyị kpọọ Ọlaedo. Ọlaedo onye ebee ka ị bụ? Abụ m onye good. Ọlaakụ onye ebee ka ị bụ? Abụ m bịa nọdụ ala n'oche gị. good. Abụ m onye Imo steeti. Udochukwu onye ebee ka ị bụ? Abụ m onye Imo steeti. Ka anyị kụọrọ onwe anyị aka. Kụọrọ onwe anyị aka. Clap for yourselves. Clap for yourselves. Ọ bụrụ na mmadụ jụọ gị kedu ebe isi? Kedu ebe isi means what? Where are you from? Kedu ebe isi means what? Where are you from? So if you are asked, ọ bụrụ na jụọ gị kedu ebe isi? How will you respond to the person? Esi. How will you respond to the person? Esi. Are you listening? How will you respond to the person? Esi. Now we ask onye nkuzi bido jụọ ha onye ebee ka isi? We have done this before. Okay. So bido jụọ ha onye ebee ka isi? If you are playing with any of your material, please keep it. Keep it and concentrate so that you will not answer another thing. Keep it. Stop whatever you are doing and answer the question. Onye nkuzi ngwa bido na-ajụ ha ebe ha si ka anyị mara ihe ha ga-agwa anyị. Bido na ndị mmanya because so that ndị mmanya wee nwee ike tupu ọrụ ha mụta. Ngwa bido na Udochukwu. Okay, ndị ọya ebe o si. Udochukwu, jụọ Udochukwu ebe o si. Udochukwu, elee ebe isi? Esi m. Kwuo aha steeti gị n'ebe ahụ steeti. Say the name of your state n'ebe Imo State. Good. Ọlaedo. Onye ebee ka isi? Esi. Okay. Ọlaakụ, ebee ka isi? Imo State. Okwuchukwu, ebee ka isi? Ego nna ya, ebee ka isi? Imo State. Good. Olisadebe, did you hear what they said? Esi. Okay? So when you are asked, ebee ka isi? You respond, Esi. Ebee ka isi? Again, ebee ka isi? Esi. Good job. Good job. Koronu aka. Koronu na clap for yourself. So whenever you hear koronu na aka, clap for yourself. Ọzọ bụ afọ ole ha dị. Anyị mere ya n'ụtụtụ taa. Udochukwu, ọkwa ịhụ na ị na-eme mkpọtụ. Ị nọ na ị na-eme mkpọtụ. Ya mee ka ị nọ izu. Udochukwu nọdụ ala n'oche. Onye ọbụla nọ ala n'oche. Udochukwu nọdụ ala n'oche. And if you see, nọdụ ala n'oche means sit down. Nọdụ ala n'oche. You keep your materials. So, I get with everybody, fine. Ngwa mechaa nke aka nweta. So, ihe ọzọ bụ afọ ole ha dị. A ga-ajụ ha afọ ole ha dị. Ha agwa anyị afọ ole ha dị. Onye nkuzi ị ga-ebido na m jụọ m afọ ole. Okay. Then ịjụzie ha. Ngwa na-ege ntị. Maka na ị ga-aza nke gị. Now listen. I'm going to answer. M ga-ajụ Oriakụ Agatha. I will ask Mrs. Agatha how old she is. Okay? So listen to her response. That is how you respond in Igbo. Okay? Oriakụ Agatha, afọ one ka ị dị? Adị m afọ 10. Adị m afọ 10. Adị m afọ 10. Oriakụ Agatha. Onye nkuzi afọ ole ka ị dị? Adị m afọ 12. Good. Ọ sị na ọ dị afọ 12. Kedu onye ga-agwa anyị ihe 12 pụtara n'asụsụ Bekee? 12. 12. Kọrọ ya aka. So, adị m afọ 10. Onye nkuzi dị afọ 12. Maka anyị jụzie Ọlaakụ. Ọlaakụ, afọ ole ka ị dị? Adị m afọ 7. Ọlaedo, afọ ole ka ị dị?
Afọ asaa. Udochukwu, afọ ole ka ị dị? Adị afọ isii. Olisadebe, afọ ole ka ị dị? Adị afọ How old are you? 7. Afọ asaa. That is 7 is asaa. So Olisadebe, afọ ole ka ị dị? No, bido na adị. Olisadebe, afọ ole ka ị dị? No, adị afọ asaa. Ngwa kwuo ya otu ahụ. Say it like that. Adị afọ asaa. Good. Ego na afọ ole ka ị dị? Ego na ya, adị m afọ. How old are you, please? This is you. How old are you? That is C. Ego na ya afọ ole ka ị dị? Good. Okwuchukwu, afọ ole ka ị dị? Okay, ndewo. Ngwa kọrọ na onwe aka mmadụ. Kọrọ n'onwe n'aka. Unu ga-emepe akwụkwọ unu, mepee na akwụkwọ unu ebe edere ABCD. Unu bido gụpụtara anyị ABCD. Ngwa mepee akwụkwọ gị, mepee ya, open the lay ya, open this page on. On the top of your chin, open it. Oh yeah, open it, mepee ya. Ime akwụkwọ nke ise. Inu akwụkwọ nke ise that is 5. Iwu akwụkwọ nke ise, mepee ya ego na ya, mepee ya. Iwu akwụkwọ nke ise, mepee ya. So, ọ bụrụ na ngwọ chere Udochukwu, ọ bụrụ na ngwọ nguzo 3 na nguzo atọ na-ebido, when I count 3, you will start. Please, we'll start together, do it together. Na ọ bụrụ na nguzo atọ, ngwa 1, 2, 3, ngwa bido. I want a boy, the girl that will stand proud outside this alphabet. Of course, a boy and a girl. Okay, Udochukwu. And Okwuchukwu. I thought it was me. Yes, okay. Okwuchukwu raise his hands up. Let's Okwuchukwu. You are taking turns, okay? Because you are taking turns. After them, you. So wow. you pick. You are open your eyes now. Okay, so Udochukwu na Okwuchukwu, ọ bụrụ na nguzo atọ, unu ebido 1, 2, 3, bido. A, B, C, D, E, E, G, G,
No, not Z. Z. And if Kuchku is not E, is A. So in Gima Udochukwu is not Z, is Z. These are your correction. Take note. So kedu onye ọzọ ya na ego na ya ga-agụ? Achọrọ m nwaanyị either ọlaakụ or ọlaedo. Kedu onye gị na ego na ya ga-agụ? Who wants to be good? Okay. Ọ bụrụ na nguzo atọ ibido. Nguzo atọ. Speak loud o. Ọ bụrụ na nguzo atọ ifu na ebido. Otu, abụọ, atọ, bido. A, B, C, D, No, A. C, D, E, T, C, A, No, E. E, G, K, K. P, P, No, not P. P. B, P. B, Continue. We. We. Continue, you are getting it. O, R, B, B, C, C, D, E, Z. No Z. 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 Now, everybody, the 5 Igbo magic words. The Yeah, 5. go there. Undo, Okahago. Do you undo, want to read the alphabet? undo, jala, Oledo, do you want to read it? Are you good? Oledo, will you recite? Huh? Okay. Okay. Isa debe ngwa. Kwụrụ ọtọ. Gị na Oledo. Ngwa. Ọ bụ na nguzo atọ. Una ebido. Otu. Abụọ. Atọ. Bido. A. E. Fi. No G. Gi. Gi. We. We. He. E. G. Ki. Pi. We. Li. Mi. Ni. Continue. Yes. Ooh, not you. Ooh. V. We. Z. Oledo, you know it, but you don't want to be opening your mouth. Yeah. Ọ naghị emepe ọnụ ọfụma, mana ọnwa ya ọfụma dị ọnwa ya ọ na-eme, mana ọ naghị ekwe emepe ọnụ nke ọma, mana nsogbu adịghị. Ekele dị Chineke na ọnwa ya, taa bụ ụbọchị nke mbụ. Day goes on, you do better. Okay, ihe ga-eme ugbu a bụ ịgụpụta Igbo 5 magic word. Ụmụ ncha ga-agụ ya, gụkọ ya ọnụ. Na ọ bụ na ngụọ atọ unu ebido. Otu, abụọ, atọ, bido. undo, sorry, please, thank you. Ọzọ. Undo, biko, dalo, sorry, please, thank you. Ọzọ. Undo, biko, dalo,
means 1. Kaibidona Udochukwu. Oya. Udo Biko Dalo. Sorry, please. Say Good. Oledo. Sorry, please. Ola. Sorry, please. Thank Okuchukwu. Sorry, please. Thank you. Okay. Sorry, please. Thank you. Oh, kono muna aka. Mana, enwere m ajụjụ means I have a question. Enwere m ajụjụ. Ajụjụ nke mbụ bụ, ị na-ege ntị? Ị na-ege ntị means are you listening? Ị na-ege ntị means what? Are you listening? Ị na-ege ntị means what? Are you listening? So, ajụjụ nke mbụ means first question. So, ajụjụ nke mbụ m bụ, kedu ihe ndo pụtara n'asụsụ Bekee? Sorry. Sorry. Yes, ndo pụtara sorry. Kedu ihe nke abụọ, ajụjụ nke abụọ, kedu ihe biko pụtara n'asụsụ Bekee? Biko, kedu ihe na-akpọ biko? Please. Ịzọla nke mbụza nke Okay. mgbamechizi ọnụ ikọ na Udochukwu. don't talk again. Okay. So, Udochukwu si na biko means what? What is biko? Please. Then dalu means what? Kedu ihe bụ dalu? Kedu ihe dalu pụtara n'asụsụ Bekee? Kedu? Thank you. Ngwa kọrọ n'onwe unu aka. Kọrọ n'onwe unu aka. You stand for yourself. Kọrọ n'onwe unu aka. Okay. So, ihe ọzọ anyị ga-emezi ugbu a. Ọkwa akụkụ ahụ mmadụ. Mana onye mazị si na ya apịa na second class. Okay. So, ya ga-emezi ugbu a bụ. He wants to use yours. Okay. I get to go up. Igbo number. Igbo number. Time number. So numbers are tomorrow. How will I say? So tomorrow. Okay. I get me Igbo numbers 1 to 10 today. 1 to 10 only. I get me video note 1 and read today. So if I mention any number in English, you tell me what it is. I know. I already know what to 20. Oh, you know what? I don't want to 30. Oh, Okay. but you don't want to what? 900. 1 million. Okay, Mbaka Ibido. O2. Sorry. 1. O2. 1. O2. 1. If you say you know it, let me hear your voice. 1. O2. 2. Abo. 2. Abo. 2. Abo. 3. Ato. 3. Ato. 3. Ato. Mebe akwụkwọ gị ihu nke asaa. Ihu akwụkwọ nke asaa, biko, page 7. Page 7 so that you'll be seeing it. Page 7. Do you need to? I got read it without it. 1. O2. Oh, you made 2. Abụọ. Are you seeing it? Ụmụ ejima. 1. O2. 2. Abụọ. Udochukwu kedu nke? 3. Atọ. Hụrụ ebe edere ya? Okay. Ibidokwa n'isi. 1. O2. 2. Ọkwa eziokwu ha nche na-ebucha 9. Ị nwere ike kpọọ ya 9, ị nwere ike kpọkwa ya 9. You can call it 9, you can call it 9. All the same, they all mean 9. So 10 bụ gịnị? 10. 10. My age, Abi. Yeah, that's my age. 10. When we pass your age, you do not tell me. Okay, so some of you say they know up to 20. Yeah? So let's continue. 11.
personally. 11. 12. 13. 14. 14. 15. 15. 16. 17. 18. 19. 20. Wow, nice one. Okay, here I get move up now. Ụmụ ncha ga-agụpụtara m ọnụọgụgụ Igbo bido n'otu ruo na 20. They are going to restart Igbo numbers for me from 1 to 20. Ọ bụrụ na nguzo atọ m na-ebido. If I count 3, you start. No, together. Now. No, together now. First. Otu, abụọ, atọ, bido. You start it like this. 1. You first mention 1. Then go to 2. Abụọ, is how I want it. Oh yeah, bido. 1, 2, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 6, isii, 7, asaa, 8, asatọ, 9, itoolu, 10, iri, 11, iri na otu, 12, iri na abụọ, 13, iri na atọ, 14, iri na anọ, 15. iri na ise, 16, iri na isii, 17, iri na asatọ, Iri na asaa. 18 now. iri na asatọ, 19, iri na iteghete, 20, iri abụọ. Yes, 20. Iri abụọ. 19. Iri na itoolu. They are calling it iteghete, but it's still correct, but it's told right. If you know it as itoolu, right, you are right. Iteghete, you are right. Although mostly Igbos will use itoolu. So if all of us can use itoolu, I'll leave iteghete. Do you understand? So even if you are writing it in the exam, WAEC also consider itoolu. Do you understand? So we use itoolu. So we are going to have an exam before we leave. Now we the exam. When? No, last Communicated to you. Today. About that. Not today. About When that. it's time. You will be. Yes. They will inform you. We need to practice. So, Mama, I'm leaving on Friday. I will do the exam before the Friday. We have to. I'm leaving today. Huh? Today is not Today. Friday. I'm leaving today. You're not leaving Naya. today. If you're leaving today, we'll do your own exam before you leave. So, I'll pack my bag. Ego Naya. no, you when we finish and see the exam, you never have the bag. Listen. Never is upstairs. Okay? We are not playing. No. It's not So, time for play. now, achọrọ m onye ga-akwụrụ ọtọ gụpụtara m ọnụọgụgụ Igbo bido n'otu ruo na 20. Tụrụ nwere ike ịgụpụta nke ahụ. Recite it. Who can recite from number 1 to 20? Ọ ya ọkụ Chukwu bido. Emekwala mistake maka ime mistake ịnọkwa m na njọ. Ngwa bido. Kwụrụ ọtọ. 1 na 3 abi ibidola. Ọkwa ibidogo 1 na 3. 1 bụ otu bido otu ahụ ọ ya. 1, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 6, isii, 7, asaa, 8, asatọ, 9, iteghete, 10, iri, 11, iri na atọ, Otu. 12, iri na abụọ, 13, iri na atọ, 14, iri na anọ, 15, iri na ise, 16, iri na isii, 17, iri na asaa, 18, iri na asatọ,
iri abụọ ụnụ ama ihe mere okwu Chukwu na-ele anya n'akwụkwọ wee na-akụpụta nke achọrọ m onye agaghị ele anya n'akwụkwọ wee na-akụpụta that okwu Chukwu is looking from the book to the side. I want somebody that will not look into the book. Me then okay. Okay. Ngwa gụọ ịgụcha ịgụọ ọ bụrụ ọgụcha ịgụọ when she is finished you do. Oh yeah, ngwa kwụrụ ọtọ. No, please next. Kwụrụ ọtọ means stand up. Kwụrụ ọtọ means what? Stand up. Ngwa otu abụọ atọ bido. One otu. One otu. Two abụọ. Three atọ. Four anọ. Five ise. Six isii. Seven asaa. 8 asatọ. 9 iteghete. 10 iri. 11 iri na otu. 12 iri na abụọ. 13 iri na atọ. 14 iri na anọ. 15 iri na ise. 16 iri na isii. 17 iri na asatọ. 18 iri na asatọ. 19 iri na iteghete. 20 ọgụ iri abụọ. Ọ ya iri abụọ. Iri abụọ. Ọ na watch kare Igbotoons no Igbotoons na ya ọgụ 20 ọgụ but iri abụọ 20 iri abụọ. Mgbe ka anyị kọrọ ya akụkọ na ya aka ego na ya ngwa no ọ gị nwa ego na ya ọ gị nwa ego na ya mba ego nna ya gị nwa when you are called you want to go and write exam ego na ya ngwa otu abụọ atọ bido. One otu. Two abụọ. 3 atọ. 4 anọ. 5 ise. 6 isii. 7 asaa. 8 asatọ. 9 itoolu. 10 iri. 11 iri na otu. 12 iri na abụọ. 13 iri na atọ. Iri na atọ. 14 iri na anọ. 15 iri na isii. 16 iri na isii. 17 iri na asatọ. 18 iri na asatọ. 9 iri na itoolu. 19 iri na itoolu. 20 iri na abụọ. 20 is what? 20 iri abụọ. Not iri na abụọ. Iri abụọ. Ngwa ka anyị kọrọ na ya aka na ọ mere ọfụma. Ngwa Udochukwu ọkwa iwere na aka elu. Ngwa ụlọ ka ego pụtara. Ma'am, is this our assignment? Otu abụọ atọ bido. Ngwa 1 otu. 2 abụọ. 3 atọ. 4 anọ. 5 ise. 6 isii. 7 asaa. 8 asatọ. 9 itoolu. 10 iri. 11 iri na otu. 12 iri na abụọ. 13 iri na atọ. 14 iri na anọ. 15 iri na ise. 16 iri na isii. 17 iri asaa. 18 iri na asaa. 19 iri na itoolu. 20 iri abụọ. iri abụọ kọrọ na ya aka na o mere ọfụma mere nke ọma. Ka anyị kọrọ ya aka klapụ na. So kedu onye agụbe? Kedu si a na-enyi nwoke anọ? Biko Olisadebe ọkụ ịma gị ya. You can recite it like this. Kedu onye ọzọ agụbe? Ego 1 2 3 igube. Ngwa gị na Olisadebe ọya kwụrụ na ọtọ stand up means kwụrụ ọtọ means stand up ọya Olisadebe kwụrụ ọtọ. Ngwa bido nụ 1 otu ngwa. Olisadebe nna n'onu gị nna yiri ya ọbọsọ ya 1 otu start. 1 otu. 2 abụọ. 3 atọ. 4 anọ. 5 ise. 5 isii. 6 isii.
11. Ina. Go to. Ina. 12. You mentioned the number before the name. 11 is what? 11 beginning. Irina. Otu. Irina. Otu. Now 12. Start from 12. Start from 12. Say 12. Irina. Say 12. 12. Irina. Otu. Abo. Irina. Irina. Abo. 13. Irina. Abo. 14. Irina. 16. 17. 19. 20. Iri abụọ. Okay. Unu agbanyela. Unu mere nke ọma. Ka anyị kọrọ na ha abụọ aka. Ngwa kọrọ na ha aka. Kọrọ na aka. Unu achọrọ kọrọ. Yes, I got you. So, ugbu a, anyị ga-etinye ha ọnụọgụgụ. Tinye ha ọnụọgụgụ na Ha ga-emezi akụkọ ahụ. emegede. No, ọ sị na-eji. I might tell you replace this number. Number is tomorrow. So I replace it there. So it is emezi akụkọ ahụ. Tinye ha Igbo number in here no ka watch. Oh yeah, anyị ga-eje n'onyonyo. Unu amanya na-akpọ onyonyo. Kedu ihe bụ onyonyo n'asụsụ Bekee? Onyonyo. Kedu onye Okwuchukwu, kedu ihe bụ onyonyo? Kedu ihe bụ onyonyo? Onyonyo is television. Is television. Television is what? Onyonyo. Television is called what? Onyonyo. So anytime you say, go and rest and watch Onyonyo, that means rest and watch TV. Mom, yes. The only thing that can buy the TV is onions. Onions. Okay, anyhow you understand it or remember it. It is called onyonyo. It is called what? Onyonyo. So can you lele onyonyo? Let's go and watch on television. Can you lele onyonyo? Can you lele ọnụọgụgụ na onyonyo? No onyonyo. Onye ọbụla. Si otu a. Onye ọbụla si otu a si ụzọ a. Can we go to our room? Mba, bịa nọdụ ebe a ka ilele onyonyo. Ị ga-elele ọnụọgụgụ na onyonyo. Igbo numbers, ọnụọgụgụ Igbo na onyonyo. Ngwa, bịanụ, nọdụ ala. Igbo numbers, onyonyo, maka ndị amụtatara. Another thing is this Igbo together. Make it up for 20 August. For you guys, go. Make it up for 20 August. Hey, okay, ngwa chere na unu ewe n'iwe. They say you push sugar. Gano zuo ike. Gano rahụ ụra. Zuo ike. Carry your file as you are going. Carry your file. Please. They are still coming tomorrow. Only her. Yes, it's only her. We my own. How about, please call the caregiver for, okay, Mr. Udo is here. It's not